kele nke na-emenụ ka Kcee anyanwụ anyị sị ka etinye ọnụ gbasara ife a na-eselu Ojapiano na Kcee maka na ife a gbasara ndị Igbo dịka unu si afụ station anyị awụ Igbo Area TV. Ife mere ụwụ na anyị anụgo akụkọ site na ọnụ dị iche iche. Ọtụtụ ndị emego ife onyonyo gbasara ife a mana abịago m ka m pass ya the judgment. Ebutego na court m Kcee na Ojapiano. O nwere ife nchọkụ na nghọta ka nyegodo na instance. O nwere onye bịalụ mụ na elu kata na this my station Igbo Area TV ka mụ na na-alụ ofu onye akpọ m onye makwa anyị na-abụ onye akpọrọ m ma anyị na-abụ ma ndị anyị wee sị m kedu ife na-eme m ife a m hapụ nwa ka o jee chọwa akara kele nke bụ na mma kpọta ya ọ bịa na-alụlụ m na-akwụ ya obere ego. O nwere ife ụfọdụ aha aghọta build page ma ọ wụ build your channel. Ọ na-eri ọtụtụ oge, a lot of hard work. Ihe amụ dị ife tinyegido ọ bịa wụrụ page kwụrụgoro. Ọ dịkwa ka mmadụ ịwụ mmadụ wụrụ ọga, mmadụ bịa ịwụ ọga tupu ịwụrụ ọga ihe amụ ife ịgagoro. O nwere onye ahụ bịa sị m nwaanyị na maghị achọlụ nwa ego kele nke wụ ife a na-akwụ ya. Gịnị mere m eji akwụ ya onye na-akwụ ya? Maka gịnị mụ hapụ ya ka o jee chọrọ akara aka? Mana anyanwụ nwa chọrọ ọlụ, nwa na-agwa gị chọrọ ọlụ. Mụ nwa onye nwegolo peji esowegolo esowe nyanwa ka na-ebido. Ọ bịa dịka ọ ya esere anyị okwu ife gbasara ego nwee sị nwa anya jewe maka na ọ ghọtaghọ. Kamgbe m ji gwa anya jewe obi rubo peji nke mana ọ bịa na nke m a na-akpọpụta ya obere obere. Nwa bụ ya ha aka oge ihe emecha wụlọ ọga mana ihe aga nwefe naza stages ihe eso usoro. Ife gbasara nke Ojapiano na Kcee mmadụ na-eme Ojapiano mmadụ na-eme tupu Kcee abịa mee ife omelu etinye n'egwu. O nwekwara ike ị na-aba n'egwu ndị ọzọ mana ka ọ bịa baa n'egwu Kcee maka na Kcee ebirugo ife na-aza platform. Mgbe abịa maria ife ahụ ọfụrụ o nwere ike na-afụkarị ife ahụ ọfụrụ n'egwu ndị ọzọ mana because ọ batago n'ebe onye nwere platform amalụgolo amalụ. Ọ maka ndị nwere ụfọdụ na-ekpe ikpe a aghọtaghọ. O nwere ka esi ekpe ikpe. Ụfọdụ asị Kcee ị na-emewu nwa imekwala nke dị etu a mee nke dị etu a na ị kwesịrị inye nwa ego one dị etu a. Ọ maka na ọ fụziri ọbịa wiwe ọ nọkọta wiwe tupu ọ bịakwute Kcee ọ ha afọ bụ ọja why no wiho. Mana etu mmesi wee George ife a mmebi ife onyonyo anyị na-eme mmebie nke asị m kwuo ọ ya dị mma Kcee kpọrọ nyawa obele nwa ọ kpọrọ nyawa obele nwa ọ chọrọ ya ife. Kcee nwere ife a na-asị Kcee nya chọrọ obele nwa Kcee karịrị ya ine nyawa Ojapiano ife Kcee ya enye Kcee akarị ka ife ahụ. Mana iwe wego Kcee ọ dịka o were onye ọzọ jee mee ụdị ife akwa. Mana asị m kwuo nke a suggestion nya a na-atụta Kcee alụ aha abalị ụlọ ya abalị ya mba sọsọ na that Ojapiano that boy official na video Kcee or exposure for that boy. Or any exposure. One exposure begets another. Afọgo na nke before mala eputa. Or you won't ọnọdụ obele nwa. Maka na onye ọlụlụ edozigo platform ya kwadocha ya onye ama ama. Unu ejida maka
n'ọwụna na egwu na-abịazi ewu iwezie ọ dịka ee n'ọfụka o tee na ọfụwago mana ọ maka onye ya na lụkọl ka o ji wee duzie ka ikpebi ikpe a wụ anyị na-ayọ Kcee onwe ife ya achọrọ nwa ya emekwa ka obi dị ya aṅụrị chọọ ya ọha iwu mana anyị na-ayọ ga ayọ chọọ ya ife obi adị ya aṅụrị ọha iwu ka anyị etiri Kcee ka iwu ebe ọ na ha enweghị any agreement enwere any agreement a sị na enweghị agreement nọ na akpọrọ ya ọlụọrịa ọlụ so ife anyị na-ayọ Kcee ọyọ ka anyị ayọ Kcee biko nyelụ nwa aka ụfọdụ bịazie na-eme ka o nwere ife nwana ayọ ka anyị ayọ Kcee biko nyere ya aka n'ọnwa ka na-agbagonite ife ọfụkwara gosi na ọma anya mana ọ mmadụ na-ebupụta mmadụ nwayọọ nwayọọ maka na emeghị agreement ọ na-emere agreement akwụ na ụnọ ya akwụ mana egwu abịa na dịka ọ chọrọ iwi onye ọ na-abịazie ee Kcee mekwata nwa kere ife ekwuru tupu ebido ọnya ka ndị mmadụ yi enebara anya kere ife ekwuru na ya ekwu oge dị etu a ma ịma ụfọdụ na-etinye ọnụ itinye ọnụ n'ife ife onye na-emere ụka ahịhịa Kcee onwe ka ọ esinyelụ dabọ ya aka ya nyere ya aka nya Ojapiano ya nyere ya aka ya tozike n'ọnọdụ ya mana ọnụ bịazie na-eme ọ dịka by force o nwere ka ọ dị maka na ọ fụzie na egwu onye ka ọ fụrụ ebe ọ fụrụ n'egwu Kcee ife anyị na-ekwu ka agwa Ojapiano ya wolu nwayọ ọ ka na-agbagote ọ ya emecha nala ụdị ego ahụ ọ na-achọ mana ọ nwayọ ọ bụrụ otu ahụ ịfụrụ n'egwu Kcee otu ahụ mkpọpụta ka ya ọ kpọpụtara gị ọ bụrụ otu ahụ ịfụrụ ya emeghu ozugbo ịnawana ọ nwayọ onye ọzọ kpọọ kịta esi ya mitie manija gị ya na manija gị asụọ inwe talent ị nwere ezigbo talent mana ọ stages by stages ego ga na-agbagote ịfụrụ ọja ọfụma ịma afọ ọja anyị na-ayọ Kcee ya melitere ọnọdụ etu a ife a ka m nwere ikwu n'ife a ngwanụ ndị be anyị ka ọ dịnụ ka chifonu. Thanks for watching Igbo Area TV. Please subscribe to our YouTube channel. Also click the bell icon. Like our Facebook page. Join our Facebook group. Follow us on Twitter and Instagram. Bye for now.